Ndewo ụmụntakịrị, ana m anabata unu na Igbo Kids TV. Daalụ nke ukwuu maka isonye taa. Taa ga-abụkwa ụbọchị ọṅụ na mmụta. Anyị ga-amụta asụsụ Igbo, anyị ga-ekwurịta okwu, anyị ga-amụkwa ihe ọhụrụ taa. Ka anyị bido. Igbo kids, come and learn with me. Igbo words and culture too, fun for you and me. Igbo kids, sing, dance and play. Igbo kids, learning Igbo every day. Taa, anyị ga-amụta otu esi ekwu okwu n'ụzọ dị mma. Mgbe ị chọrọ ihe, ị ga-amalite n'otu okwu dị mkpa. Okwu a bụ biko. Biko. Biko nye m ya. Biko bịa ebe a. Biko nyere m aka. Mgbe ị gafere mmadụ, gịnị ka ị ga-asị? Ị ga-asị, gbaghara m. Gbaghara m. Mgbe ị mere njehie ma ọ bụ kụrie ihe, ị ga-asị, ndo. Ndo. Mgbe mmadụ nyere gị ihe ma ọ bụ nyere gị aka, ị ga-asị, daalụ. Daalụ nke ukwuu. Ndewo ụmụntakịrị, unu mere nke ọma taa. Daalụ maka ịnọnyere m taa.